Akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Tinubu achụpụla ndị isi ụlọọrụ nchekwa ala anyị ma kposaa ụlọọrụ niile ọchịchị etiti nwe. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Maka nhọpụta ndị minista, ahọpụtakwala ndị bụbụrụ gọvanọ sitere mpaghara ugwu dịka ndị minista. Nke a ka ndị nwere aka oke n'ime pati APC na-agwa Tinubu ka ọ dị ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Ụlọọrụ INEC jụrụ inyepụ anyị akwụkwọ ozi ndị anyị chọrọ n'aka ha. Nke a ka pati Labour nakwa Peter Obi na-ebo ebubo ya ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Maka iji ngwa gaasị esiere imeri, ezinụlọ ọbụla kwesịrị inwe ụlọ usekwu ikuku na-abata n'ime ya nke ọma. Nke a ka ndị ọnụ na-eru n'okwu na-ekwu ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Maka ụlọ ndị na-achọ ịda ada, ndị na-azụ ahịa akwaala akwarịrị ugbu a dịka gọọmenti steeti Lagos kwatusịrị ụlọ ndị dị n'ahịa Alaba. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Kwe ka ndị dọkịta bekee ọhụrụ bịa hụ Nnamdi Kanu maka ịwa ahụ ntị ya. Nke a ka Ozekome na-agwa ụlọọrụ DSS. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Maka ntụliaka elu ọkwa onye isi ala, ngwa BVAS dara anyị n'ụbọchị ahụ. Nke a ka ndị ụlọọrụ INEC gwara ụlọikpe tribunal. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Ndị omekome egbe anapụghị kọwapụta ndị ha bụ egbuola onye ọrụ nke ụlọọrụ INEC ma tọrọ nwunye ya n'ime steeti Ebonyi. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Anaghị akọpụtacha igbu ọchụ na nkwafu ọbara nke na-aga n'ihu n'ime steeti Imo. Nke ka Rochas Okorocha na-ekwu ugbu a. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a. Kwụsịnụ ịṅụ ọgwụ mgbọrọgwụ ndị pụrụ itinye ndụ unu n'ọnọdụ ize ndụ. Nke a ka ụlọọrụ NAFDAC na-adọ ọhaneze ala anyị Naịjirịa aka na ntị ya. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a. Naanị okwe ngụkọ ntụliaka elu ọkwa onye isi ala jụrụ ka ezipụ ya site na ngwa BVAS. Nke a ka ndị ọrụ INEC gwara ụlọikpe tribunal.